kere ụwa Chineke kere ala Owerri Eastern Heartland ọ bụrụ na m emegoro mmadụ fundraising before si anya m 1,000 naira ma ya bụ na onyere m nna apụ ka nwụọ driver onye bụ m na moto bụ safe ka e buru ozu mbido mọchụwarị eyipụ slippers na-agụ ya ekwu ya ana Owerri bụ ara m aka ebe na Osiala ajọ Owerri ka m na-emetụrụ isi Chineke ọ bụrụ na m emebere emebe fundraising na asịrọ m mee donation nke m mee expenses ngozie m achọrọ m ịnọ na position m na-enyere mmadụ aka without calling for public donation. Lọtmana nwụrụ na Lagos. The girl nwụrụ na Lagos. Ọ dịkwa the following day ọnwụ ka Chidi send a message. I was in Lagos. Chidi send a message. Si na a na-agwa this boy ya ka eme account. The boy egboro abịa. The boy send a message si ya nwanne with respect, with all humility. Si ya na ọkwa ụmụ na nwanne ya nwaanyị akụkọ ya biko nọ. Ya chere ka enyi this girl. Maybe unu bezie mgba